na-ajụzi m ife na-eme ịmakwazi nke Jizọs ga-eruwe onye na-ajụzi m ife na-eme nwanne makwazi n'ike Jizọs ga-eruwe anyị ga-akwadokwanụ ka anyị naba Izogo potasa n'obodo ga-ekwete anyị ga-akwadokwanụ ka anyị naba Izogo potasa n'obodo ga-ekwete anyị ga-akwadokwanụ ka anyị naba Izogo potasa n'obodo ga-ekwete ụbọchị m jere egwu Izogo n'ihe eme ka m si bịa wee pụtalụ na nkwachi ebe niile wee bụrụ sọsọ mmọnwụ wee jụba afa ife na-eme fasi na ike eji ndị Izogo elugo welituze na moto ka m chọrọ ụzọ m ga-esi n'alụ n'obi were pụta n'ezi aka eme ebe niile wee bụrụ sọsọ mmọnwụ wee pụta n'ogbu onye ọma ebe
efe efe. Kapten mmiri mmanụ n'ọkụ. Across the border, come on. Hey, Chineke. Yeah, across the border. Across the border, I'm watching.
Ọmọkọ́mà wáyà wáyà. Ndụ manya from ebe. Yeah, ndụ manya from ebe again. Nwa ka emugọta ngwongwo izọgụ nwoke teghete asị Badagry na mma ebe na-efe efe ebe na-efe efe March 2026.